one mmiri game avoid eating of catfish. Catfish ya nwa bu ụmụnne gị your siblings nọ na mmiri nwa mmiri adịghị nwa mmiri ibi ya. Akwa gị na mmadụ eje na joint na ya nọ nke enu buru ibu na ya nke a ka m chọrọ nwa mmiri ị na-atụ nwanne gị aka si gbuo ya ka ị taa n'ọnụ. Nwa mmiri ọbụla bụ azụ. Nwa mmiri ọbụla bụ azụ. Kwị na ihe m na-ekwu nwa mmiri ọbụla bụ azụ. Mmiri na-eyike ụmụ marinas na-eyikarị azụ were apụta n'osimiri. So ndị abịazi ije kụtazie ha dobere gị iji na-asụ point ata nka nọ nke a ka nchọ ka ata ya. Nwa mmiri adịghị eri azụ. Nwa mmiri adịghị eri azụ. Avoid ya iri azụ. Point and kill catfish. Avoid eating of catfish. Also dịka ibe ya bụrụ nwa mmiri adịghị eri ejula. Avoid eating ejula ma ọ bụ na ị bụ nwa mmiri. Avoid eating ejula. Ama m ihe unu na-akpọ ejula or ejuna nwa. Avoid eating it. It's not good. Ọ dọrọ mma. Nwa mmiri adịghị eri ya. Avoid it. Whenever ị na-eri ejula ndị mmiri ga-agbara gị ọsọ. Ọra gị na ha yibi ụwa ya eghe gị ọnụ. Fire nyelu gị efe ha ya na-asọ gị oyi. Ọzọ dịka ibe ya nwa mmiri adịghị eri akpụ. Whenever ị bụ nwa mmiri ịma na ị bụ nwa mmiri na-eri akpụ. Avoid it. Ndị mmiri hate ya with passion. Ha adịghị eri akpụ. Ha adịghị like akpụ. Onye ọbụla bụ nwa mmiri avoid ya akpụ. Eating of cassava ka gịnị na-akpụ ya. May avoid ndị mmiri adịghị eri ya. Wow, Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị ọma na-eme live. Asị m na-adịla onye ọbụla mma na-eke na ahịa na afọ na nkwụ. Asị m ebe ọbụla nọ nene na biko ichefukwa na ndị na-subscribe la na-etile anyị aka na that red button biko. Bi onye ọbụla osikọ already nyekwala anyị aka na-agbasa ozi ya ka ndị agbata obi gị na-afụkwa n'iziokwu ka anyị ji abịa na channel anyị nka maka na anyị si no eju na si no ile ọma ka o ji aga n'egwu. Anyị nwere ike ile ọma na-aganya bụ ogwu bụ na mbụ efere mba ụwa nke anụ anyị pụtara na o nwere ihe na-ekwu na-eti mkpu ya kemgbe ahụ gara aga mana ekene dịrị Chukwu na onye ọzọ abịakwabịa tinye ọnụ. Vidiyo anụ na afọ ebe a bụ nwatakịrị nwaanyị pụta wee tibe mkpu wee na-agwa ụmụ ụwa sị ha biko unu emebizi na mmiri be anyị. Kemgbe afọ gara aga ka nne ya sị m ihe unu agwọchikwa n'eze mmadụ si aga mana ha egeghị m ntị. Onye ọbụla wee gwogide onye pụtazi kịta aga ogụpụ ya ọchị ojebi mewe eze nwaanyị. Mmiri niile dị n'ala Igbo enwezi nke a na-ekwu nke onye fụziala ọ na-eme eze nwaanyị ebido akịla akwa red, akwa black, akwa red, akwa white kesasị ebe ọbụla na-egbu ọkụkọ ma nke ndụ ma nke egburu egbu na-awụ na mmiri welu fanta na-awụ enyi ya. Ahọ gara aga mmiri nyere nsogbu n'ala Igbo anyị gbuo ihe niile oyibo mee ihe niile ahụ niile na mmiri na-ewe iwe maka na unu emebie na mmiri ndị na-agwọ ma nwoke ma nwaanyị ma akwa ọkụkọ ha ma alụsị ego ha ma ndị otu ha niile na-agwọ nọnsensị unu na-agwọ ebi ndị mmadụ eji awụ n'ime mmiri. Kwụsịnụ ya. Nene vidiyo kwa unu ofu ihe nwaanyị akwụ maka ihe unu na-agwọ echi na mmiri unu nechazi anyị pụtazi anyị kwukwu ihe ọzọ. Listen, o nwere ihe na-spread dịka virus n'ala Igbo na nwaanyị niile na-ahụ mama ịghọta mmụọ mmiri nwa mmiri nke na mmiri nke ọzọ mmiri eze nwaanyị mmiri ha ncha niile chọziri ịwụ ndị mmiri but that is not my problem. Ihe ị chọrọ worship ihe ị chọrọ ikpere ihe ị chọrọ ikwenye na ikwenye na ya. After all ekwenyere m na Christianity so ịdị free ikwenye na nke ọ na ị chọrọ ikwenye. But I have a problem with you people ije na-desecrate natural water bodies dị n'ala Igbo. Ihe a nwere chọrọ ikwu okwu about it mana m nwewa ọjọọ ga na-awele eze m ga-ekwu okwu about it. Before mgbe anyị na-eto ije na natural water body ụmụ small rivers enwegasịrị ije na ya gbaa anya nkiri ebe niile adị neat. Ịghọtago ebe niile adị neat ndị chọrọ ichuru mmiri eje churu mmiri ṅụọ mana kịta ụmụ ndị mmiri anụnwa ekwerozi na our natural water body ga-adịzi neat n'anya. Iru ebe ahụ a na-atụkọ ya manner of rubbish na mmiri akwa red akwa green akwa blue akwa purple akwa nke a egbu ọkụkọ awụkasị ọbara ya n'ime mmiri a na-atụ ya manner of nonsense inside our water. Enough is enough. Ihe ọwụna ị na-ekpere evoke mmiri ahụ ka ọ bịa na your father's compound ka ikpewere enu. Unu ejezi na-desecrate natural water bodies anyị nwere our tourist center ka ọ ona ndị ọcha si nwee their own tourist site ije nene enu.
Ụnaka na ala Igbo ọdụ ụzụ wọta gasị ezu agụrụ ọtaalụ Ekwulọbịa ụmụ mmiri ndị agha gasị ijecha nata ije nene dị mmiri ijecha nata ije na echuru mmiri. Kịta ụmụ ndị mmiri ekwerozi na aya echelu ukwu nara mbọ. Nwaanyị agụ gụgide egwuhenye ya ike enu gụpịa ya ọchị ike ọsụghị ya wụ nwa mmiri. Onye agụ gụgide egwuhenye ya ike enu ọsụghị ya wụ nwa mmiri. Kpacharakwa na anya unu, kpacharakwa na anya unu. I don't am against ihe ọwụna ị chọrọ ikpere. Anything you want to worship, worship. Mana unu ejezine na natural water body anyị nwere eje desecrate ya wụkọ rubbish n'ime. It no belong to your papa. That natural water body belong to the entire community as a whole. Ọwụlọ nna gị nwee. Unu jee ebe ahụ na-egbu ewu na-awụ ya ọkọ ma ndị ụmụ dibịa sef because ọwụlọ sọnsọ ndị nwa mmiri na eze nwaanyị mmiri ma ụmụ dibịa ma ụmụ nke a ma ụmụ nke ọzọ. Unu ejezi na desecrate ahụ natural body. A na-echu mmiri ahụ echu na-aṅụ ya aṅụ. A na-echu ya echu na-aṅụ ya aṅụ. Ndị fat let me not say anything. Mgbe nje believe na ewu nwa mmiri wụ mfụkọke mali na Atlantic Ocean gwue ma ọ Pacific Ocean gwue kwa azụ nwanne gị azụ ụmụnne gị azụ nọ na Pacific na ọ na Atlantic nwaba aja egwu enu. Ndị a niile na-akọ rubbish enwere ike igwu swimming pool not to talk of large water body. Ọ hapụta na ikpere ụmụ obere mmiri anyị nwere ike ha na-apụ awụ m nwa mmiri awụ m nwa mmiri. Kpọta cameraman light camera action nwaba n'ime Bar Beach gwuo enu ma ọ nwaba na Atlantic Ocean gwuo ma ọ Pacific Ocean gwuo enu. Ma afụghị nnukwu mmiri ndị ahụ nọ onye abịazikwere m nso asị m ya nwa mmiri unu akparịzi n'onwe unu. Onye agụụ na-agụgụ ihe nye ya ọchị ike ọsị ya nwa mmiri. Liars. Liars, people that cannot even swim inside buckets. So how ụmụ mmiri. How can you become nwa mmiri when you can't even swim? Liars. Ọkwifụrụ tata violence promas ka m bụ wee bịa. Unu ejesi na-desecrate our water bodies. Ọ dịgoro unu too much. Aha m bụ Chioma Blessing Okoli Donia Narita. Ọjị ugo a na-awala eze na Isofia. Maka ndị ya asị mind your business. Jee vuru ọgwụ je kpucha adụ n'ubi. Bye bye. Na ụmụnna unu afụgonu na unu na-enesigonu anyị na-ekwukwu ya ekwusi ya ike maka na asị ụkpa na okpoko ofu nọ ntị chiri ya. Bikonu ndị igwe na ndị ọha na eze kwesịghị iti ihe ọnụ na onye ọbụla enweta chụlụ aja na mmiri sekpoli akpochie. Elu na-achụ aja n'ebe ụzọ gbara ịtọ ma ịbụọ. Bikonu kọrekt ya nọ ma ọ bụ na ama ihe m na-ekwu ma anaghị m achụ ama m ka esi achụ ịghọtago unu aghọtago maka mma mbịasị na mma akwụsị nwa mmadụ ife ihe ọ na-efe maka mụnwa ọmụ onye ụka am born again Christian ana m aga Dunamis Church ọ president chọọchị anyị na-enye Tinubu woto na telivishọn since ebido election na so bikonu ihe ọbụla a na-eme sepụ aka enwe anụ nwa n'ofe tupu oge obidogo bụ aka mmadụ kịta maka na mgbe oge na-abịa mgbe anyị ha enwezi akụkọ anyị akọrọ ụmụazị maka na mmiri na-ekwu ekwu ụmụazị edozie na na-enwe pure water wụ part of the civilization but ha maazị na onwe mgbe a na-eji galọn echue mmiri anụ na galọn abalị na-abụ nwere ite ọ ya bụ ichute mmiri ewe ya na ya tupu friji apụta o nwere ite anya awe mmiri na adọsị ya n'ezi kwuchie ya nyewe ite a na-ajụ mmiri oyi na-ajụ mmiri ọsọkwa anwụ chagide ije n'ite ahụ mmiri ahụ jụrụ oyi unu aghọtago mana nkịta anụ nwa achụrụ gị aja chụgbuo ya. Ekenekwa nwaanyị maka eziokwu anụ nwa okwu maka ọ bụ na ọ bụghị ụdị ndị ka ndị a sị na mmadụ gwa m sị na ụwa anụ ya nọ na ya ndị maara eziokwu nọ ndụ ndị na-atụkwa na-asị ka nọ ndụ ọgụwa mazi nke ihe soro bụ eziokwu asị m ka wetara unu ozi ya Igbo bụ Igbo ka ọ dị n'ụbọchị ọzọ.